dị Igbo mụrụ nze m ọzọ ọ bụkwa naanị mụ a nọ ebe a n'ileba anya na okwu a n'isi ụtụtụ a enwekwara onye ọzọ unu ma ama nna m ukwu ọga ndị ọga ọ nọ ebe a n'ụtụtụ a unu makwa ya ma ọ bụ ọchịagha n'ikuku nna m ukwu Chinonso nọ nso nkwa a na-emekwa a na-eme nna m ukwu jisi ike ị na-agbalị ọ na-adị anyị obi mma nnọọ n'agbanyeghị na anyị bụ ndị malitere akwụkwọ akụkọ shiri n'asụsụ Igbo na-ahụkwa ka ndị ọzọ sokwa anyị n'azụ na-eme ọfụma. Ị na-agbalị jisi ike ịma dịka ya bụ isiokwu anyị na-eleba anya n'ụtụtụ asị wee dị kedu ihe ị chere ndị Imo ga-emezi ugbu a iji kwụsị ndị Fulani na-achị nnama ịbataju na steeti anya bụ steeti Imo? Kedu advice ị ga-enye ndị steeti Imo? Ọ dị mma ka anyị malitegodi ọ bụrụ taa ka mkpamkpa ndị Fulani na-achị nnama na-akpa na steeti Imo. Aga m echeta kpọmkwem n'afọ 2021 a ga-asị gị na mgbe anyị malitere tiwe mkpu ya mgbe o bidoro ọhụrụ n'obi ize Naze Nekede Ihe Agwa Okolochi Avọ Irete Orogwe Amaka Ọhịa Ubi mgbe ahụ ka ya bụ ihe bịa selitewe isi. Ọ bụrụ na ịzụ ala ebe ahụ chọọ ka ijele ala ịzụrụ atọrọ gị, ị na-arụ ụlọ ebe ahụ chọọ ka ijele ụlọ ịrụga atọrọ gị. A na-ekwu okwu 5 million, a na-ekwu okwu 3 million, a na-ekwu okwu 4 million. Ihe a niile bụcha ego na-aga ihe ha. Kamgbe ahụ rukwe taa ihe na-ebenụ ka na-ebekwa. Ọbụnadị na anyị mechara akpọ oku si ndị ntorobịa obodo niile dị iche iche ọkachasị na mpaghara Owerri West ka ha na-awakpo ime ọhịa maka na mbịarambịa anaghị amacha ala belụsọ ma onye nwe ala ya jiri mbịarambịa ụzọ. Azịgodị nnọọ na ndị Fulani herdsmen na ha juru n'ime ime ọhịa anyị ọwụ ha nwe ọhịa ahụ nwere ndị nwe ọhịa ahụ anya ka ji si ndị nwe ọhịa take over ya bushes and take over ya forest. Ọ dị oke mkpa ihe a na-ekwukwenu nchekwa a na-ekwu okwu ya dịrị onye ọbụla maka na anyị ahụgo na ndị uwe ojii agaghị echekwa nwa anyị, ndị agha agaghị echekwa nwa anyị, DSS agaghị gọọmenti agaghị echekwa nwa anyị. Gịnị ka anyị emezi? Ọkwa onye isi ala nọrọ ụnyaahụ gwa ndị nne na nna ha chekwa ụmụ ha ebe onye isi ala nwere ike gwazia ndị nne na nna adịghị ama ma echi yesterday Children's Day onye ọbụla chekwa ụmụ ya ma nyere ndị polisi aka. Ịhụzila na ike agwụla dibịa ụwa. Gịnị ka anyị na-ekwu? Ihe anyị na-ekwu wee bụrụ ebe ọ bụ na anyị elele anyị na ndị ọ dị n'aka inye anyị nchekwa agaghị achịkwa nwaanyị. Gịnị ka anyị na-eme? Gịnị ka anyị ga-eme? Ihe awụ ihe dị oke mkpa. Obodo niile n'agbanyeghị na anụ m na ọchịchị steeti Imo nwere ndị vigilanti ehiwere ọhụrụ ndị ka ahụ amanụ mmadụ ole nwere egbe n'ime ha, amamụ mmadụ ole nwere mgbe egbe n'ime ha, amakwanụ m akwụọla ha ụgwọ ọnwa nke niile anụ m anụ na eji ha 3 months salary ya ndị vigilanti ndị a ehiwere ọhụrụ na-eji ha ụgwọ. Of course iji ụgwọ is not a problem to ndị a na-eji ụgwọ gwogwo. Mana ihe anyị na-ekwu kedu ihe ndị ụmụ okorobịa obodo anyị ga-eme? Anyị ga-echewe mgbe ndị vigilanti bịara chekwa anyị? Anyị ga-echewe mgbe gọọmenti bịara chekwa ma polisi bịara? Mba, ihe anyị ga-emewu anyị akpọkọlata onwe anyị dịka ndị ntorobịa obodo dị iche iche n'ọnụmara na mkpu na kindred akpa ime ọhịa niile o nwere ndị nwunye ọbụna dị ime ọhịa ebe foto ebe ịma nwere mgbe ndị foto nọ na-azọ ala na-azọsi ndị obi nze ala n'ọha nwala the end of the day ha zọta dị ala mezie dị ala abandon. Ndị Fulani agazi were part of the land na-akpa mkpamkpa atọrọ ụmụ akwụkwọ atọrọ ha gaa ebe ahụ, atọrọ ndị mmadụ atọrọ ha gaa ebe ahụ, dowe ha ebe ahụ. Of course anyị hụrụ nwa foto na ihe dịka izu ụka 3 gara aga 70-year-old photo student ha brule emechaa kwụọ 5 million ka a kwụrụ release that young girl. Before you know it asịkwa na ya wakporo ezi obodo anyị ahụ ọgbatumtum gha wo n'ime ọgbatumtum ahụ kwa nakwa mkpamkpa ahụ kparanụ ekuru otu nwaanyị na ụmụ ya ịbụọ. Anyị hụrụ nke mere na okporo ụzọ si Ọgbakụ gawa Ejemekwuru gawa Izombe ebe mmadụ abụọ ka ha karị tọrọ mbọsị ama na otu onye ka ha nọ na-agba onye nke ahụ egbe, onye nke ahụ eburu moto, onye nke ha chọọ dị ịma ha na-agba egbe ya na-agba. Onye mere onye ahụ ji mee escape ejidezie one lecturer vidiyo ya posturu na social media. One lecturer ha 10 million ka ndị ahụ kwụrụ, the family kwụrụ 10 million until akpọzie Harrison Gwamishu bịaziri trak ya nye aka nyere ndị amị aka atrak ya ndị Fulani herdsmen ahụ n'ime ọhịa Ejemekwuru ya wụrụ na ha awaala
ereskuse mmadụ ịtọ mana egburu ofu onye egbu mana onye nke ndị nke ha wakporo n'okporo ụzọ nọ na-agbata ọgbakụ na Azara na-eke na-aga ukwu ọchị mgbe ha lere passengers shi Owerri na-aga Ọnịcha ma na-aga ihe ha opunu fire ndị Fulani herdsmen opunu fire ụfọdụ ndị gbapụtara gbagbu ụfọdụ n'ime ha kpọrọzi ndị ka ọzọ bawa ime ọhịa so gịnị ka anyị na-ekwu wee bụrụ ọ bụrụ na anyị amaghị ka anyị mara na ndị ugwu asara ndụga anyị ha sara ndụga anyị dịka ndị keke sọrọ ndị anyị dịka ndị ọgbatumtum ndị na-agba ọkada sọrọ ndị anyị dịka ndị a na-akụ ndị akpakara sọrọ ndị anyị dịka ndị a na-ebe mbọ sọrọ ndị anyị dịka ndị dụwadụwa ị ga-ahụ ha buru small machine na-achọ onye a ga-adụchiri traụza onye a ga-adụchiri nika na onye a ga-adụchiri abanti ịhụkwa ha ka ha na-agagharị ọkada ịkpọ ha na onye ọkada ugwu na-asị ya ị na-aga ebe dị otu a ọ ga-akwụrọ gị gaa ebe ahụ ọmanjodi direction iji gwa gị na ndị amacha steeti niile ndị amacha ọnụmara niile ndị amacha mkpu niile ndị amacha apịọn wee niile onweghị ebe ndị a na-amahụ gị chere na ihe ha bịara wụ ka ha gbaa ọkada part of ịgba ọkada ha part of surveying ha na-agba ọkada na survey o nwere mgbe m tiri mkpu ihe ha nọ n'aka na wọọlụ ndị mmadụ ha kakwara ya na wọọlụ m na vileji mee tie mkpu ya ndị DSS emecha kpọ m mgbe ahụ mee were datin ha kara nga ahụ see ya pikchọ wegara ndị DSS former DSS nọ nga ahụ asị oke na ihe ewu root ihe a na-aka ihe ahụ Arabian figure Arabian whatever direction a na-eji according to him na ọ wee ebe eliri mine na ihe ahụ ihe a na-egosi ebe eliri mine ma ebe a ga-eli mine ya ebe a ga-eli bọmp amami na-aghọta njitiwe mkpu na redio gbasị onye ọbụla aka ihe ahụ na wọọlụ gị hichawa ya aka ya na wọọlụ gị hichawa ya amami na-aghọta part of ihe m na-advocacy on security bụ ka ndị be anyị na-adị awe maka na ọ dị m ka ndị be anyị adịrị awe tutu ruo mgbe m tiwere mkpu ahụ onye ọbụla bịa mụrụ anya onye ọbụla bịa ghọtawa ihe anyị na-ekwu ụfọdụ bụkwa ndị na-akwadokwe ha na-ekwukwe hapụ ya onwe ihe dị otu a maka na nwere ndị na-asị na onwe ihe dị ka nọ ndị Fulani anyị ma na ndị Fulani na-eme ntọrọ ndị Igbo ụmụnne anyị na-emekwe ntọrọ anyị ma nke ahụ mana as far as ntọrọ na Owerri West n'ime ọhịa is concerned all Fulani herdsmen na-eme ya onweghị ndị na-eme ya ndị nke siri ha wụ ndị kondon gọọmenti na-emewu hapụta n'ime Owerri nke ebe ha na-ekiri na hapụta n'ime Owerri hapụta na Spibat hapụta na Ọshị ọwụhụ n'ime ọhịa mana ihe ọbụla wụ n'ime ọhịa atọrọla baa n'ime ọhịa ọ ndị Fulani herdsmen na-eme ya onweghị ndị na-eme ya gịnị ka m na-ekwu onye ọbụla ụmụ okorobịa ụmụ agbọghọbịa onye nne onye nna nwatakịrị onye ọbụla mara otu o si echekwa onwe ya ndị eze ọdịnala pụta na ugbu a ka ọ na-ekwe gbaa n'ime ọhịa obodo unu ọ bụrụ ịbụ ọhịa niile ahụ si bụ ọhịa ọ bụrụ si igbuchicha osisi niile nọ n'ime ọhịa si igbuchicha osisi niile nọ n'ime ọhịa ka a na-ahụ ọhịa anya ma o nwere otu a ga-esi wee ọhịa onwe otu ga-esi mee ọhịa a na-ahụtụ ime ọhịa nọrọtụ n'ime ọhịa ebe ị na-ahụtụ isi nke ọzọ ebe nke ọzọ na-ahụ ya anya mana ọ bụrụ na ọhịa bịa dịzịa tik ọhịa dị tik ọ ebe ha ga-eji nwee kọva ha kwuru ndị mmadụ ha ekusa ha ebe ahụ ọhịa o ji dị mkpa ụbọchị gara aga anụrụ m na ndị Agwa Izombe ejemekwuru awa mbọbụrụ awa ụmụọfọ Akabọ ndị ahụ na-achọ inwe joint security task force ya bụ ndị vigilante ndị nke na ndị ka na-arụkọ ndị ụmụnọ ha kwesịrị ijoin ikwu ha so that enwee a kind of combined security task force community na community nke abịakọta ọnụ so that onwe ihe mere redio iwu redio onye Agwa onwe ihe mege na Agwa onye Agwa redio onye ejemekwuru onye ka a si mee onye ejemekwuru redio onye Akabọ redio onye ụmụọfọ redio onye Ọgbakụ esi otu a connect ya so that mgbe ndị a na-eshiri ebe abalị n'ime ọbịkọsọ ọ n'ime ọhịa ka ha na-eshi aga ịghọtago ha shiri ime ọhịa Okolochi na ha bụ ime ọhịa Ihiagba shiri ime ọhịa ka ndị a na-aga ha ga-eshi ime ọhịa ezi obodo ruo ime ọhịa Irete ha ga-eshi ime ọhịa waga ime ọhịa so ọ bụrụ na ndị vigilantes ndị a nwee community combined task force ha bịakọta ọnụ n'agbanyeghị onye ọbụla nwere nke n'obodo ya na mkpuke but abịa nwezie central security task force onye ọbụla enwe the same communication radio so that na onwe ihe nọrọ ebe a biko ngwa chekenu ndị cheke onye ọbụla dị at alert onwe ihe mere anyị agaghị emerinwu ndị a onwe ihe mere anyị agaghị emerinwu ha ihe m na-ekwu na ụtụtụ a ọ dị mma ndabọgụ ịtala ụkwaja eze ka ọ dị gị bụ onye mana ege ntị ị ga-aghọta na ihe gbasara okwu nchekwa na steeti a bụ steeti Imo bụ ihe dịrị ma mụ ma gị ma onye ọzọ ya mere onye ọbụla ga-agba mbọ mee ka ike kwere ya iji hụ na anyị chọpụrụ ndị a ka mmadụ ghara ịnọ na mmiri ncha aba ya n'anya
ọ dị mma ọ bụrụ na ị nwere ihe ị chọrọ ịgwa anyị n'ụtụtụ anyị nwere ike ịkpọbata anyị n'akara ekwentị a bụ 07043218995. Alo nwanne nwoke ị bọọla chie ya gaziri ego ma gịkwa nwanne mmadụ anyị abalị gị ndewo anyị na n'onye achịcha obodo Campbell Church ọ chọrọ mere ihe itere the point ịma mgbe mbụ itozu anaghị agalụ mgbe o sesiri adịta anya bụ ime ọhịa osisi elu ime ọhịa egbuo ya ese mgbere redio sego asatla ndị o nwere ba n'ime ọhịa ọla osisi ọwụla ọwụ na-emetekwa ha ibutuchie ya kila bush ụfọdụ kila bush ha nwanne ndị agbara ga ihe ọta gị ahụrụ ị na-ahụ ụzọ otu a ụzọ akụkụ ụzọ niile nụ esimeta road pati gị na-anọ maka ahụ ọrụ pak mmadụ mekata gị ahụ onye ọbụla pak mmadụ ị ga-abụ gị hụrụ onye ahụ rebi so anyị amarịta n'ime ọhịa tụpụtachara niile ha gbalagata anụ onye m na-ayọ oyi udo ya tụkwa n'ụzọ a na-atụkwa ọgụ ọgụ ndị anyị na-agapụkwa anyị mba anyị agaghị nakwa anyị ala nna anyị onye na-amatụ n'ime ọhịa gabiri ebiri n'ime ọhịa onye pọtịba anyị aga n'ime ọhịa kapụ n'ime ọhịa biri ebiri bịa onye bụla ahụrụ n'ime ọhịa ga ya hazie ya ọbụla hazie ihe ya dị mma ị bọọla chie arị m mma ụtụtụ ọma arị mma nwune ọtụ enyi ndị ụmụ enyi Ifeanyi Thomas Olumba esi m obodo mgbe ọlụgede bụ oge ahụ ya bọọlụ lokal gọọmenti na-akpọ n'ọtụ dịka osisi ike ị na-ekwu ihe a na-ekwu ya m na-anụ m ege gị na redio ege gị na soshal midia na m na-ajụ onwe m sị ọkwa enwebiri ndị nọ na House of Assembly nwee ndị nọ Senate ọkwa enwebiri ndị eze ya nwere ndị 80s anyị na-ahụ ndị eze ụmụ gọọmenti ga-afọm ha asosieshọn ha ga-agawa with leaders of thought ma gọọmenti haus hie ma ọ na-atọrọ ọkụ ha na-agawa ga na-ajụ gịnị na-eme kpọchie iwu na onye ọbụla gbara nkịtị ya bụzie ime anụ ihe dịka n'ọzọ mkpa ha na-ekwu ya ọgụgụ onye na ha zọta Assembly onye owerewere mgbe ndị na-Abuja ọwụ nnọọ maka ego na ọchịchị na apọịntmentị mmadụ gbara nda n'ihu anyị anachiri anyị ala anyị laịn anyị ọbụ na-aga kpọrọ anyị aga anyị na-agụ baideri bata na ike ọkpọta ga-adị ọ na-ewutekwa na onye ọbụla ga-ahụ ya ga-achekwa obodo ya. Ọ dị mma ịgbalịala na ntinye gị na ụtụtụ a enwekwara onye zibatara ozi ebe aha ya bụ Ifeanyi Ejimonkonye o si obi akpụ egbe ma wee zibata ozi ọ sị n'ikwu eziokwu okwu gbasara ndị Fulani na-achị ehi na etu ha si wee na-emebi obi ndị mmadụ na steeti Imo na-atọrọ ndị mmadụ n'ime ọhịa bụ nke mere na ndị mmadụ anaghị agazi ubi tinyere mwakpo ha malitere ị na-awakpo ndị mmadụ n'ime obodo ha bụ nke na-echu ndị mmadụ ụra n'ebe ọ dị ukwuu mana ebe o si ewuta m bụ na gọọmenti steeti Imo na ndị ọrụ nchekwa anaghị agba mbọ ka o si kwesị iji nwụchie ndị a na-achị ehi ma kwụsị ha ị na-akpa mkpamkpa ọjọọ a na steeti Imo nakwa n'ala Igbo gbaa gburugburu. Ndị ọrụ nchekwa nọ na steeti Imo kwesịrị ibili n'ụra ma nye ndị Imo nchekwa tọrọ atọ bụ nke bụ ọrụ ha nakwa ihe egwu maka ya hiwe ha mana ọ na-ewute n'ebe ọ dị ukwuu bụ ndị ọrụ nchekwa ịgba nkịtị ka ndị omekome ndị a bụ ụzọ kpacha mkpamkpa tupu ha ebido gbakeriwe ala karịa ibu ụzọ gbochie ya bụ ihe ọjọọ ime. Mana nke wutere m karịa bụ mgbe m nụrụ na ndị ọrụ nchekwa wara ọhịa nọ na ezi obodo ma nwụchie ndị na-ere igbo na ọgba tum tum ha bụ ndị na-adịghị rejistad. Ajụjụ wee bụrụ kedu ebe ndị Fulani ndị ahụ wakporo ezi obodo nọ mere ndị ọrụ nchekwa ji ha nwụchi ha. Oge eruola mgbe ndị obodo ga-ebili ma chekwawa obodo ha karịa ịtụkwasị obi na ndị ọrụ nchekwa bụ nke na-amịtaghị mkpụrụ ọma ọbụla. Ọ dị mma nwanne mmadụ ịgbalịala asụ uche onye adị njọ ọ bụ eziokwu na
ajụ onye ahụ jụrụ ọ nọ n'ukwu akwụkwọ mana elekwa anya n'uhu nke ọzọ nọ nso ekelele m gị na imeele asị mmadụ ga-egbukwa n'agụ ole kpọọ ya ugbu agụ nwanne m nwoke na ha etila mkpu ya anyị nọkwa na-eti mkpu ya na redio na-ekpo ọkụ ihe dịka izuụka gara aga ihe niile anyị mere na mpụ asembli bụ naanị ị na-ekwu eti mkpu gbasara ọrụ nchekwa enwe mgbe anyị tigidere ya onye na-anọchite Owerri West na Federal House of Representative agazie ga akwụ okwu ya na House of Representative chekwara ọhaneze Obewu ọ teghị aka o tichiri Obewu ahụ ndị uwe ojii abazie n'ime ọhịa ahụ ọkwara ihe ike ịhụ na anyị dịkwa mkpa n'obodo ndị ekwurekwu dịka anyị mana ihe ọzọ m na-eleba anya onye a kwuru na gịnị mere ejide mgbe ụfọdụ ọ na-adịcha mmepụta ga-esi na ọwụ onye ọka mma na gị gbagode nkịtị achọrọ eji nwayọọ were anya nwapa chọwa onye ahụ jide ya mepee anya marakwana onye ọwụ mana enwe otu ihe m kwuru izuụka gara aga anaka nakwana otu okwu ahụ nọ nso enwe otu iji nweta 1 million or 2 million ndị na-eyuzu gị baa Okolochi Okwukwu Ụmụguma n'ebe ọbụla na Owerri West jụọ sị achọrọ m izu otu mpaghara ala tupu gị ma anya kpam ụmụ okorobịa agbara gị gburugburu asị gị kwụọ Marching Ground Developmental Field gị gwuo borehole ha afọ gị rụwa ụlọ ozugbo alụgidere ya bido mekara gị tụkwasị ya ụlọ elu ha afọ akwa ọzọ mana ajụ ọ wụrụ na unu nwere intel na unu nwere anya nwapa na nga ọbụla ime ọhịa ọbụla egburu kpom na onye ahụ chọrọ ịzụ maọbụ ọ chọrọ ịrụ ala ọ chọrọ ịrụ ụlọ unu amara gịnị meziri gịnịkwa so ọwụ oke nọ n'ọhịa na ngịga so hapụkwa ihe na-asị gịnị mere eji jide o nwekwara ike iwu otu pastọ anyị mgbe m dị tadosa asanichi na tapatapaba na tapụ m o nwekwara ike iwu ndị enwega ndị anyị bi n'ime ọhịa na ndị mkpụrụ mmiri nwụkwa ebe ihe asha aba akwa anyị ọnwụ na ọgwụ ike ka a na-eji ụfọdụ nwụcha ọgwụ ike ma enwezi ego aga zuo oshi aga tụrụ mmadụ ka eji nweta ego eji aṅụ dị gịnị ọgwụ ike enwe ndị nwe ha ṅụcha ya ihe dị na nne ya enwe ndị na-eme ha ṅụcha ya ha pụọ gbagbuo mmadụ gaa zuo oshi elelikwala ihe ahụ anya ihe m na-ajụ olee otu onye mgbe ị na-ekwu okwu na mgbe mbụ iso olee otu na-anyị nwaka onye ma ọhịa olee otu onye bịara abịa ga-esi ọ bụrụ na onye ọbụla zụrụ ala na Owerri West na ndị yutu ji ama gaa na onye ahụ Marching Ground gịnị mere nna ama ndị nọ nga nọ ezigbo ajụjụ ọ dị mma ịma onye nke akụchapụla 07043218995 ị bọọla chie agọla m chie ụtụtụ ọma Bobby Chineze na Lasompa na Sogirigirigiri agọla chie ụwa mana na mmanụ ise onye gị na-ekwu n'ụtụtụ abụ Reverend Ike Iwu Esimumajala bụ nke dị n'Owerri West na-akpọ ịgbaga eziokwu alekere m okwu iwepụtara this morning as a topic and ana m ihe Oganosompa kwuru ọ tụwasịcha na ihe niile n'ile anya ihe obodo anyị a anyị nọ n'ime ya bụ onye kwuo isiokwu iji rie ya aga m aghọta the reason why ndị Fulani na-achị nnama isi another place bịa kara ndị n'obodo ike because most of all this nnama ha na-achị ụfọdụ ike ndị politicians nwecha ya ụfọdụ ike ndị ga-eme obodo nwecha ya ya na ha na-akpata mkpa ọjọọ otu enweghị nachi ihe ndị ihe si n'ime ka wụ ọjọọ ma ejidekwanyegide erurizuo ya because aka ndị ji ego nọcha n'ime ya na ihe ga-eme na-awụ ekwena ekwuchi ya ike chụrụ ndị okorobịa nwoke bụ n'ime ọhịa onye ọbụla witi forest agbara ya ọkụ ka a na-achọpụta ndị a because agba ha nkịtị
more is going to happen. It's getting out of hand. Therefore, Ndigo Gamuraya, Ndigo State Gamuraya, Obodomino State Gamuraya, Kona we can all here. Yara, Medicare, Ike, Ndanamana, and the Congress. I know you're trying to get the police in the police here. I'm not having any look out. I'm here. You're in the Magia, all the time I'm not. Agazikwara gị nwanne mmadụ talụ kwachi eze ka ọ dị onye kazi batara ozi na WhatsApp ọ sị nwa maazị Chibueze Bobby ị bọọla chi nwanne mmadụ Chukwu gọzikwa gị nwa kpọtara nwa maazị Ọga nọ nso nkwa Chukwu gọzikwa gị nna m ukwu Chukwu nke abịa maka na-echekwa gị n'ihe ọma ị na-eme anyị ga-achọ ka anyị hụ gị n'ihu na nzukọ ihu n'ihu anyị ga-enwe n'abalị 30 nke ọnwa a ya get together iji wee kelee ya n'ọrụ ọma niile ọ na-arụ na ụdọ nzirịta ozi soshal midia dịka ozi ndị dị mkpa ọ na-aga n'ihu na-ewetara anyị dịka m jikwa hụkwa ya ụnyaahụ na TikTok nakwa na soshal midia biko gaa n'ihu zitere ya ozi ka ọ bịa nọnyere anyị ụbọchị ahụ aha ya bụ Don Smith Obinna si Ọgbakọ wee zibatara anyị ozi a ga-enweta rice and soup ịma ndị nzukọ ụmụnna anyị nwere ọgbakọ anyị anyị ma ga nabatakwa onye nka tupu anyị agbapụ ya ọsọ. Alo, ị bọọla chie? No. Anyị abalago nwunye m. Thank you. They will not be documented. Here. They will not be. All go. Last bus stop. Last roundabout. Yeah, last roundabout. How do? Na government agaghị eme ha gị na agaghị document ha. Eche na egwuregwu ezigbo ọgụ. Amami na agọta. So onye ji gwa gị ịma ihe anyị na-ekwu maka security. Ọ bụrụ na gọọmenti nwee ike dọkụmentị ya ndị a niile na-agba ọkada ma ndị nke Igbo ma ndị nke ugwu anyị ga-atrak ndị herdsmen ndị a. Maka na ọ bụrụ na ile ya n'ụzọ isi obodo ahụ ị ga-ahụ na o nwere one man egburu ebe obibi eze na o bụ nwa skuul onye buruli ejebe ige ndị kidnapa wuo onye ugwu na-agba ọkada ha na-arụkọ ha buruzie mmadụ kama ha ga-agba normal road ha agba okpu ọhịa na-awụghị ụzọ enwere ike gị tibe mkpu before you know it ndị ahụ echile n'ime ọhịa pụta gụgbaa amami na-aghọta. So onye gọọmenti ji chọọ ka dokumenti ndị niile na-agba ọkada so that once you are documented anya mara onye iwu because ọ dị porous otu ndị a na-esi abata ebe a dị porous even ndị ugwu na-agba ọkada karịala ndị Igbo na-agba ọkada. Go to every junction, go to cluster market in Ekede, that cluster ebe ahụ juru eju. Gaa na Coca-Cola bus stop here, that industrial layout ebe ahụ niile arụchara ụlọ na-arụcha ha arụcha ndị bi ebe ahụ ndị ugwu throughout gị nwa na onwe gị sef ọ na-akwụsị isi you can enter there ị ga-abalị nga ahụ. Go to every uncompleted building enwere along Onitsha road ndị ugwu akọpụrịchala ya nweghị ike ịba n'any uncompleted building ga ịhụ na ọ na otu isiri itige gate ha akụka dị ki baga mee occupy your uncompleted building. So these things have been happening. I don't want to hear government maker. So I am the commissioner for transport. Now come make obaliga to document these people. Yes, obaliga. So I would like more of these efforts towards securing our people. Because I know we have also. He must say that I require mama.
mba onye na onwe gbalịgakwa agbalịga ọ chụrụ ebe Coca-Cola bus stop ahụ ebe ka ụmụgụm ahụ mba ha ga-emerịrị n'odemosbal Chinasa nwa na-erite aka ebe a ọkwa ịma na o nwere mgbe ọ chụrụ ndị ka afụ enwere nwa mkpuke ndị ka afụ rụrụ and enwetachara ma ọgwụ ike ndị a na-erecha ọgwụ ike nga ahụ o butechara egbe yes ọgwụ ike o butechara egbe then n'azụ odu nekede na o nwere okili akwara ebe ahụ ha na-emereta akpakara igbo enwetachakwara ma ọgwụ ma egbe n'ime nga ahụ so Chinasa Nwaneri even mgbe ihe ahụ mere na foto I was even shouting all this na so ga mgbe m na-esi where is Chinasa Nwaneri ole ebe ọ nọ ya pụta ihe eji amara dike ruo ịghọtala ya pụta so I think ya na the commissioner need to work together so that ka emeke sure na ndị ugwu ahụ register their name ka amara ndị ha wụ ọ ihe anyị na-ekwu ọ dị mma elekwe ma anyị anabata okwu ekwentị a ị bọọla chi ka m were ka around the epic center will move around the power. We have that. Okay. If by 11 p.m., the MOT by 12 p.m., you have them around about that. You have not people. So if ever the meeting, you have a junction at the hospital about that. Biko na nsọ kwuchiwe ike ka ụmụ aka njọ ma jọnshọn niile nọ n'ime Owerri enwedịkwa ebe na-ata atọ n'ime Owerri ebe a na-agba municipal ụmụ mara ụda ba taa dị idiri atenshọn ebe ndị ọkara nọ udodiri ụlọ na nwoke ịgbalịala n'ebe ahụ na mụka ma nwere ụmụ okwu nchịkọlata anyị onweghị ọzọ anyị na-ekwu ekwuele anyị ekwuchala ya mụrụ ihe ekwu okwele ya nga mbịarambịa na ha ahụ egbe anyị niile amarala be anyị onweghị onye na-amaghị ugbu ọhịa otu ụmụ n'ọha nọ na ịghọtala anyị enweghị n'ọhịa dị ọhịa anyị nwere agwụla ọhịa gbara igwe ka ala agakwa na-etinye isi ebe ndị Fulani ka nọpụtụ ha edịdị ya ha tinye isi ga-ahụ efuo ịghọtala enwere mgbe ndị ọcha bịara duru ndị bifo ihe ndị ọcha bịara gaa nye ndị ọcha ba ga ahụ ruo taa afụtabeghị anọ n'ime ọhịa so onwe onye ga-etinye isi n'ime ọhịa nke anyị ma ihe na-ekwu ime ọhịa ndị ha nwere ike ịbanwu ndị obodo go and protect it ndị eze unu emekwelenu na-abịa sị ndị ka unu obodo nwere ebe nwere akụkọ m na-anọ I have not confirmed it one community ha chọrọ ịcompensate ndị Fulani because o nwere ka onye Fulani shiri maa fama mma ịghọtala so ndị mmadụ arịa atị ya kụgbuo obi onye Fulani so ndị Fulani achị na a ga-enyere ha a particular place there where there will be realing their heads their nama amami na-aghọta so mana anọ na the community kwere ekwe na ha ga-ewere part of the community nye ndị Fulani ka ha na-achị nnama nga ahụ nkọnfam mụọ ya ama akwa ịga that community n'ọkụ ha ekweta na ọ na-eme anyị achọghị ya